ụmụ Igbo mma manụ ụmụ Igbo ekene m ụmụ Igbo agbara nso na ama ka nsikwado enwere ife na-afịa n'iru akwụkwọ nwanne anyị nwoke Fada Ebube Joy okwu ọ na-atụfere nwanne anyị nwoke Evangelist Ebuka Obi ndị mmadụ esitegoro m mgbe one mụ esi m tinye ọnụ mana agwara m na ụmụ ife abụasị ya ife nchọrọ ịdị na-etinye ọnụ nke ikpeazụ nke enwere so many things mụ na onwe m na-eche na ndụ nke m mana e nweziri nke ikpeazụ ya esite eme nju esi ka ntinye ọnụ nwanne anyị nwoke Evangelist Ebuka Obi ọmụfe nchọ ka ndị mmadụ marụ n'ebe ọnụ enwe ndị ga-apụtasị na mkpọrọ Ebuka Obi asị nke bụ eziokwu na-akpọrọ m Ebuka Obi asị Ebuka Obi bụ onye Igbo ka m bụ onye Igbo ka m ọrụ nwe m nye nwa bụrụ onye Igbo o mee ife dị mma anyị too o mekara nke na-adịrọ nwa anyị ekwuo maka ya first time m kwuo maka Ebuka Obi na social media bụ ebe okwu maka our forefathers ọ sị na ya atachabara ahụfụ ife our forefathers mete ma wee mee ife onyonyo wee sị na ọ bụrụ our forefathers bụ nsogbu ya bụ ndị ọchịchị na-achị mụ na gị mana ọ bụrụ ya bụ ife ji wee bịa tata Fada Ebube Joy odugota ị ga-akpakpụ Ebuka Obi so na ọ bụ veji ụfọdụ na-aba mba na-abịa ma ndị ha ma isokwu ekwu emechakwa gwa nwe gị sị na ime echetakwa na gị na nwaanyị emere ife dị ụtọ gị nwekwa na ị na-ekiri mkpa na Ebuka veji ọ bụrụkwa ofufe afọ Ebuka Obi kwuo a na-fight kwa ka gị na onwe gị na-ekwu Ebuka Obi so na onwe mgbe sista batara na nke ya wee sị ya na ọ bụ na ọ chọrọ ịnụ ya ka o yipụ akwa mụ mee vidio si na ife dị ụtọ dị pọsịbụl ụfọdụ ebe aba bakwa mba ọ nwekwa vidio gwa na onwe gị bịakwa bịa mee na iji wee jee na nke nwaanyị nwa bụ onye Zayọn o wee yiri akwa na ọdị ka oyibo amara m ụdọ akụkọ a o kwesịghị egwu a n'ọnụ na-apụta dị mma onye na-achụgharị Ebuka Obi na-ekwu ife ọzọ ka ị ga na-ekwu sọntensị ga-abụ na onye naanị ọ na-asị ogene ka ị na-akụ oge erugbo ka ị gara bụ Ebuka Obi na-akpụ nke bụ eziokwu na-asị ka egwu eziokwu kwupụrụ ala ọ dịrị izi Ebuka Obi bụ onye Igbo jee na Lagos steeti obodo agbụrụ ndị Igbo asị ndị Yoruba ji nwecha ahụ chọchis wee kọnka wee dọọ ụdị masiv klab ọdọ nke mekwu na Lagos steeti gọvanọ poperi ya ome ọ dịrọkwa izi ka o si wee achieve one thing I don't know mana ebe mere na ọ dịrị izi and na ebe ndị pasta Christianity n'ebe ndị Igbo nọ tata Ebuka Obi veji the umbrella that just the gospel truth na ị like the Ebuka Obi ma ị kpọrọ ya asị that umbrella ndị Christianity asị ndị Igbo na Ebuka Obi ji ya so ka onye ọbụla mara ya Fada Ebube Joy ozugbo you supposed to know when to quit and when to stop ikwu too much ị na-ekwuzi onwezi ike o sizi adị ihe megoro ekwuzi ndị mmadụ asịbazi anya dị jealous of him ozugbo because ọ bụ na ikwuo maka Ebuka Obi ikwuo maka asị ndị pastọ ndị ọzọ ọ ka beta mana ka na iji osu focus ya so Ebuka Obi gịnị bụ ife afọ Ebuka Obi na-eme ndị pastọ ndị ọzọ na-adị eme ma ọ gịnị ka ọ na-ekwu ndị pastọ ndị ọzọ na-adị ekwu so biko nwanne m nwoke ozuona achọgoro igbu Ebuka Obi mgba ọ bụrụ ndị fada ma ọ bụ ndị pastọ ga na-agbu ya mgba ọ ga-abụ normal people ga na-ekwu ife dị otu a ọ bụrụ ndị na-emekwa ụdị ife afọ ọ na-eme because onwere ife a ga-asị nkịta na Ebuka Obi eme na bụ nnọọ na o merụọ ana ndị ụka na ndị pastọ na-ada emekwa ọ bụrụ na a ga-abụ na onwe nke o kwukwara n'ọnụ so biko Fada Ebube Joy ayọ ka nna ayọ gị ozuona this attack adịgo too much ikwu obere ka iji kwu obere na-akpuo chọkwa anọda pastọ kwubekwa enwe one pastọ tụbara nwaanyị ya bụrụ tụbara lara obere nwaanyị 14 years a na-ekpe ikpe ya na Abuja ụdị ife dọta nwere ike tinyekwa dọọ vam enwekwara isi pastọ pasị na Naijiria na ihe etiri ndị Igbo Chukwu ji wee gwa ya ka ọ kpere ndị Igbo ekpere yazia nwa Okokosi ka ọ kpere ndị Igbo ekpere ụdị ife afọ nwere ike pike ọp mana ọ bụrụ na gbasara Ebuka Obi lapụ Ebuka Obi aka ọ dịrị izi na Igbo man igwe obodo dịka Lagos steeti enwegasị pastọ ndị ọzọ succeed otu Ebuka Obi si wee bịa datin nwa ba gbara nza amarọ mana nke bụ eziokwu na ọgbani ka o si wee achieve datin I don't know ọ dọrọ fecha ndị be anyị ọkwanụ ka ọla m n'ọnụ a sị ya asụgharị ọmarụ atụkwanye na-aghọtara ka o si wee dị ọ dị mana nwanne biko lapụzie Ebuka Obi aka chọọ maka ndị nke ọzọ ka o kwuo because Ebuka Obi a na-agba gị ụgwọ ọgwụ a na-agbanye nwa ụgwọ ifu gị ife dị iche and enwere ife masị gị na ọ mekanye gị dị na-ekwu ife dị otu a lapịa n'oge ya ka ọ nọ na-aghọta ndị be anyị ekerekwa m ka emesịa